Chineke gusuneke ndị agha ọsọ dịka ihe niile dị n'aka onye ọbụla amakwa Harrison gwa nshido gwakwa ya nye m ego ibori nyere m for my treatment. The result of ọkpa Egbeigwe mere mgbaji bụ na Egbeigwe achọghị ịgwa ụmụ ngwa ihe gbajiri ọkpa. Ihe gbajiri Egbeigwe ọkpa bụ nwaanyị ọ na-eje anakwu na Nnewi, nwaanyị die na-arụ na Chikasin na nke AZ Oil. Ọ na-anakwu mbọzi o jegidere na nwoke mmadụ pere mpe ka uwe ezu oke, nwaanyị gbaji mkpa ọ nakwugide dide a gara aka bụ ụbọchị Egbeigwe jechara n'ala dị ije utu vibut ochie gara nka pụọ vibut wee nwagwuo n'ụzọ gbajie Egbeigwe ọkpa. Ọnya bụ na Egbeigwe na-arịa ọkpa ya, onwere onye kwara agwa eziokwu. Anyị marachi ihe na-akọvara gị ọp. Chineke gusuneke ndị agha ọsọ dịka ihe niile dị n'aka onye ọbụla amakwa Harrison gwa nshido gwakwa ya nye m ego ibori nyere m for my treatment. Oh Jesus, for over 2 years now ka m na-ayọ ndị mmadụ ka ha nyere m aka. Chukwu weta m ekpere. Egbeigwe nwa bizon ama na-eme abịa mgbaru na nke babyoku because obi gị bụ obi ilu. Heart of Egbeigwe is evil and poisonous continuously. Ama na-eme abịa ọ dịrọ surprise. Mana gị nwa bụ the example. The name called Egbeigwe Kinsley Oje bụ the true example of ungrateful business. Egbeigwe afụrụ m onye dị ungrateful n'ụwa. By now eke anwụgo ekwe kpochie ya aja akwa na atarisicha gị if not for somebody onye Ebonyi steeti bụ Peter Orogwu babyoku onye Ezaa onye abụ na ede ndụ taa mgbe ị na-ekwu ọnwụ ibori Harrison gwa n'ichu mere Harrison mere give me money ibori give me 1 million naira mere give me the money. A na-atụrụ gị ego ị na-eri eso ntụrụ gị ihe njebe eso ntụrụ dị ego with my platform. A na-atụrụ Egbeigwe ego Egbeigwe eri atụrụ gị Egbeigwe atụrụ gị ego ofu nwaanyị oboloko nọ n'akụkụ gị ndị mmadụ amarọ na nwaanyị oboloko nwaanyị ka nọ nwaanyị oh my goodness iweta ego nwaanyị anagara gị ego wee kwụrụ ụmụ ya ụgwọ akwụkwọ. We know all those things. I cover gị up ka afụ na ọkpaga aha mere mgbaji na ọ dịrị mma. The result of ọkpa Egbeigwe mere mgbaji bụ na Egbeigwe achọghị ịgwa ụmụ ngwa ihe gbajiri ọkpa. Ihe gbajiri Egbeigwe ọkpa bụ nwaanyị ọ na-eje anakwu na Nnewi, nwaanyị die na-arụ na Chikasin na nke AZ Oil. Ọ na-anakwu mbọzi o jegidere na nwoke mmadụ pere mpe ka uwe ezu oke, nwaanyị gbaji mkpa ọ nakwugide dide a gara aka bụ ụbọchị Egbeigwe jechara n'ala dị ije utu vibut ochie gara nka pụọ vibut wee nwagwuo n'ụzọ gbajie Egbeigwe ọkpa. Ọnya bụ na Egbeigwe na-arịa ọkpa ya, onwere onye kwara agwa eziokwu. Anyị marachi ihe na-akọvara gị ọp. Mụọ bụ Jpac ezi nwa okwu anya ọnụ single handedly wee nyeba Chief Peter Orogwu bụ babyoku wee sị ya elekwana anya na njọ Egbeigwe nyere Egbeigwe aka a wee gụọ $5,000 n'ihu m $5,000 gụọ n'ihu m mgbe ego bụ ego wee were nye Egbeigwe n'aka mụ maka enyere dị ego nye gị n'aka wee were kpọpụ jebe India. The first obodo oyibo Egbeigwe jere n'ụwa bụ babyoku kpọpụrụ obodo oyibo 51st class Emirates 4 million naira ọhịa akwụ n'isi gị kwụọ ụtụ isi onye kpọrọ PA last onye ahịa kpọrọ PA later become somebody's wife ka ịkpasị PA jebe obodo oyibo. A na-atụtara gị ego dị ụmụ a na-anara gị ego n'azụ ụmụ ejima, a na-atụtara gị ego dị ụmụ a na-anara gị n'azụ gbe gị ọba Egbeigwe tata ka mma ala gị n'iyi today because na abịago doo na manya that na ịbụ nwa biza. And if you come to my inbox, I block you because now I'm a hate and ungrateful idiot like you. Everybody na-agba kiti na-abịa na nke babyoku ma ndị ma babyoku ma ndị amara babyoku duto na afụrụ na babyoku bụ a billionaire with a heart of gold. Ji nwazi ọtụ eri $10,000 ka wee treat ya ọkpa gị treat gị nọgide obodo oyibo nọ chachachachacha. Ihe ihe ejikwu babyoku ụgwọ bụ na ka ị bịa ka babyoku rụọ product ka ịbịa ka ọ kwụọ ya ka eme gị signing. Emekwana babyoku kwesịrị na ọ na-arụpụta product ịgọrọ ya n'elu ihe ọbụla bụ in fact it is answerable to babyoku till o wee bie
Because he is the reason why you are still standing. And he is the reason why you are still living in the land of the living. Orubosia. I just want to know. I'm going to give you a sack begin. If you see it tomorrow, a man of video and for you articulate. I bet you go baru. I bet you go baru. We weigh the wicked and poisonous in heart. You are blaming Saris and one news now that I go and can't come on. Go away. Oh, be Obi Nkume, Mahaboge. I will never become you. Oh, give about the main reason why a billionaires had a help as a poor man because Obi poor man like Obi Ojo, they can give is the reason why billionaires had a help as a man because people like you doesn't come back with the testimony. The only testimony you come back and people who could not who didn't contribute 1 naira to you. Boom Dibia. When you came back from India, allow or Dibia, surrender the club. Kita, what happened to those clubs in this? Everybody about us, same that club. Equivalent, if you do a baby, that's not after baby. The first Monday, I'm a mark over this. This is a mark where will be your joy. I say you will take when here, baby, we hold Jago game. Presence matters. When you hold Jago, your baby, you may go to maybe her own man. Maybe you could be Heribe, Mbego $10,000. I will watch out all there. I walk Iburekele, lawyer, Burekele, lawyer. A hope Papa be a corner. Papa be a hope Papa be a corner. It's he face. It's he who no condolence. My prince to the gaggy. I just know leggy. Oh, what do I get again? No, why? That is why you will never grow. You will never grow. You can't grow more than this. I'm born on all fact. I'm born on all fact. I will spend the day when you see what business. Spend the day when you see people, even people now about on God, you say, "Maybe spend the day that you say, no, let the will of the Lord be done." No, me go people be and the mother here to go to this one, Madi. Oh, yeah, babyoku. I say, Egbeigwe, you may money in your life. Can be Jpac. You need to go money 5,000. You got on. My business they got happen. You may money. Maronia Bon State, Merega, Bonimo State. Only for you to eat this year. Thank you very much, Ebo. Yeah, each other can be a endorsement. Fiare, my boy, my bizagon. Only when you're going, no care. Ungrateful. People like you is the main reason why the block ways of people who charge new. Actually, I said of you would take go. Presence and mother matters. You know, good in no what is it take or worry, no what is it tying in there. I feel you for Gafu, I feel Elijah, I feel millions. Yeah, no. Wrong order.